Igbo, ụmụaka onye nze, kedụkwa ihe unu lụrụ nke tata? Ọkwa unu lụrụ ute ụnyaahụ, bịa taa lụba akpati. Ka ezi ke ka unu si wee forge ibe fabricate enyi wee lụọ akpati? O nwekwara okwuchi, o nwere okwuchi isi gịnị na o nwere okwuchikwa. Ee, dobe n'ala papa, dobe n'ala papa. Isi na o mebiri, unu ga-alụkwanụ ya, jee nyeli aka. Two brothers na-alụ gịnị? Ha unu si na unu lụrụ, kedu ahụ ihe unu lụrụ? Na unu lụrụ akpati. Ha akpati kwa akpati ka ụmụazị lụrụ akpati, akpa nke ti, akpa nke gịnị ti. Ụmụazị nwere ọgụgụ nya ndị Igbo. Ihe ha si na ndị Igbo maara ihe n'eziokwu. Echekwa m n'ute o nwere ihe unu ejiri ihe ga-alụ papa. Ee, ihe amagbukwa onwe ya o, ihe amagbu onwe papa. Nnekwu si ka o bulu ya n'isi, nyebie ya akpati ka ibulu n'isi. Ee, o akpati nke a magbukwa onwe ya o. Nekwe na anya, ụmụazị lụrụ ute ụnyaahụ wite iwe nwa daddy igote elu olu ute a bụ eweli elu akpati. Ee, kedu onye gwara unu lụba akpati? Kedu onye gwara unu lụba akpati? Ọ na-emebi, ọ na-emebikwa, a na-alụzi ya. Kedu elu unu si wee maa na unu ga-eji nwa elu nwa akpati wee welie na-alụ? Anyị brain anyị wee anyị ga-eji ụbụrụ anyị wee wepụtie. Unu ji ụvụlụ unu wee chefute na unu ga-emenwu ya? Ene anyị. Unu wee menwu onye? Ene anyị. Hee, ụmụazị bụ ndị Igbo na-akpa nganga. Chai, ụmụazị Igbo na-akpa nganga o. Ọ bakwalụba na Igbo nwere ọgụgụ isi. Ngwa, gụọ na anyị bụ ndị Igbo ndị kpa nganga. Anya na-abago, anya na-abago, ewo, anya na-abago. Ndị bụ ndị Igbo, ndị na-ewe nganga.